Aguleri World Forum achọpụtago ma tube ugonye otu age grade gasị iche iche bụ ndị gbara mbọ ifu na akwanitere ndị mmadụ. Amaka Chibuzo Okoye ga-ewetara anyị ozi a. Ogologo ndụ bụ nke a na-ahụta dịka ngọzi nke mmadụ na-enweta na ụdị ndụ ọ na-ebi na ịkwụba aka ọtọ, ebe ụfọdụ omenala na okwukwe na-egosikwa na ogologo ndụ bụkwa ihe dị mma. N'otu aka ahụ ka ụfọdụ ndị obodo dị iche iche na-afụ ogologo ndụ dịka ihe dị asọ ma dị oke elu. Ụfọdụ na-eji ya edubanye ndị a toro ogologo ndụ a na ọgbọ dị iche iche na n'otu dị iche iche. Ọ bụ nke a mere na Aguleri ka ụfọdụ ndị mmadụ ndị tolugoro ogo dị elu dị iche iche ka edubere ha na otu ndị tolugoro ogo ịba na ndị ichie ma rụkwa ọrụ eji enweta udo na ọganiru. Ha dị ka ndị ọgbọ okpoke age grade Aguleri bụ ndị banyezikwelu na otu ndị ichie Aguleri, ebe ndị mgbadaba anụ age grade Ojiana ụnọ bụ ndị banyeziri na ndị Ojiana Aguleri, ebe ndị otu ọchụnagala ekworo bụzi ndị banyekwaziri na Ojiana ụnọ Aguleri. Ya bụ mkpọbanye ndị a dị iche iche bụ ndị ọ bụ ndị Aguleri World Forum nọ na isi ya, ebe enye eze ọdịnala Enugu Aguleri bụ eze Chukwuemeka Eri na onye ogbo ya nke mkpu na ndị otu Aguleri bụ Igwe Johnson Onyeka Mbanefo na onye ogbo ya nke ọzọ bụ onye Enugu otu Aguleri bụ Igwe Emmanuel Ejiofor na ndị Aguleri dị iche iche bụkwa ndị bịara idonyere ndị a mgbe ọ na-awazi ọjị n'ime Obugad ebe emerubere ya bụ mmemme. Ka eze Chukwuemeka siri na Aguleri dịka isi obodo Igbo bụ obodo Chineke gọziri agọzi, eze Eri gara n'iru ma kọwaa na ọ dị oke mkpa ka a na-akụziri ndị ntorobịa na-eto eto ihe gbasara ọdịnala ha. Kacau kemudian Ojiana dia, orang na Rusika. Kacau kemudian Nur Takuna na Rusika. Kacau kemudian orang na Rusika. Mgbe ọ na-ekwuzi okwu ka edubanyesịrị ha na otu ndị ichie Aguleri, ka onye isi oche bụ Chief Paul Onora sịrị na ha etorugo ogo kachasị ogo na ndụ na ihe ha nweziri bụ ịkwụghachi obodo Aguleri ụgwọ, ma kwuru na eziokwu iji wee hụ na ha na-ekwupụta okwu nke bụ eziokwu ma kwụba aka ha ọtọ. Nnukwu iwe aṅụrị na iwe awa anyị banyere na anyị eluo the highest pitch a na-adị wee na-agazi na Chukwu kpọọ m oku taa mpụta na-asị na m ọbụla ndị ichie na Aguleri tupu wee chịpụ ụdị aka ọ dị ndị otu m ndị ọzọ. Mgbe ọ na-adọnyeziri ndị ichie Aguleri na ndị a niile edubanyere n'otu dị iche iche, ka Chief Tony Ezindụ Onyekwe sịrị na ndị ichie Aguleri bụ ndị okwupụta okwu enwere na ya bụ obodo otu o si wee kwesị ịrafenye asambo nke mba n'otu ahụ dị iche iche na ikonye ha elili onu bụ ihe pụtara ihe na ya bụ mmemme. Site na Obugad Aguleri, abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa AB.